onye ga-egbu akwa dị na anadị na akwa eke nna ya ọdụkọ mmụ ugboro ọdụkọ gị ọ nọ gị nsị na mmụ gwara nwa eke ogbu akwụsị anya ka o gbuo elu mmiri ya gbulone ka m gwa gị na ụmụ gị abazina na gbulone chelụkwa nna anyị na-afe ekwu ọzọkwa anyị Ikechukwu nwa m ka o nwere ọzọ anyị Ikechukwu nwa gị ikenyere Ikechukwu nwa gị ahụ ilozogozi na nna anyị ekenyere ya na ndụ tupu ọ nwụrụ onye bụ nna nwa nyere ya na ndụ tupu ọ nwụrụ dị nnu nwa gwara gị na ọmụ nyere ya na oge ọ dị ndụ kemgbe ụmụ nwaanyị bido kebe ife gbasara ana ọ gwara na na-aba na nna nyere m olu ka ọ na mụ nwanne nwoke ka ya kọrọ ọrụ nsị akọbọlụ na o nwere ife nji a na-eme olu ka o jewa alụrụ chịta ọkpa na-abọchi ya na-azọzọkwana ụdị na nke unu taa kpuchie oge ọnụ mara nna nke ndị agha juru obi ka nke ndị fụrụ oyibo nna ihe ọwala nna m ọwụ maka na nna m anwụọla mere ị ga-eji chọọ ka ị na-enye mechie ọnụ mba onye a bụ nwanne nna ike na-agwa okwu emechi n'ọnụ afọ na owere anyị ijele ọzụzụ ijechagwo nnọọ ọnụ ka ya aka na-agbawanyezi m okwu ka ndị owe tata ma a na ihe eje ebe ije gịnị ma o ji bụ nọ sọsọ nsogbu nnọọ gị na nwunye nwanne gị nwụrụ anwụ na ụmụ ya gịnị mere lotekwa na akpịara agba ndị ezinụlọ ya rapụ nwaanyị na ụmụ ya ka fa nwa m lita ọbụ iko lotekwa na onye na-eli anụ mmadụ edeli onwe ya onye mee onwe ya n'aka anya wepụ aka enwe n'ofe tupu ọ ghọrọ aka mmadụ akpị emezina ebe a na ọ dọrọ mmanụ ife ị na m ya gbakwala njakịrị ka ife anyị na ife ị na-amarụ etikwe n'ọnụ na ya maka itinye ọnụ na ya ndụra gaghị ihe nọ ezigbote ncha iwu oke agụma onwe ka ihe esi mee ebe a ntụba gị ime ya mụ onye bịa gee ntị rapụ nkanka ọgwụ anyị na-agwagharị nnọọ o menyere aka ncha ncha nkanka ọgwụ mụbụrụ ọgwụ ka abụ m agụ na-eche mba kịrị gbara agba eke agụma ịtụkwa m kwukwe ị na onye adụma m ka ị na-adụ aka ịnwa m na adụma ịnwa m na agụma m ka ị na-adụ aka agụma m wenye gị enu ị nwụrụ n'elu tupu iru ala na-enye a na-adị ka nke o ji esi achịcha nwoke na-achọ ịnwụna n'aka oke mkpeke bụ agụma mma atụba gị ime ahụ ya amụnwụ Anna Froze. Na amako even ni jikwono mbo afele ngeji wetinye oji. Mana meze ebe ọ bụ mụ na gị na anyị aya tani anu efere ọdụ mọdụ. Mana tupu agwakwa oji a ka ọ ghara ịbụ na ị ka buere m iwe na-atara m ọjị iwe dị wezi na mọgị ka tie ya ụma ngwa enwe m ọjị maka asị na mmanya anya aka ya ọ dị mma na ọjị eze dị eze n'aka ndị nwa na-ewegolu nkefe ozugbo eweghị ya ọjị abụkwa na ọjị m aghọtala m na ife na ọjị abịa dị egwu akpị gịnị bụ nke a akpị mụwa ka eche nwa nsị na ọcha mba n'anya ọ gbangharị mba ịdago na nke a ya ọ gbangharị ịdago na nke a chọọ nke ka nka ike na ịdago ịmakwa onye mbụ agụ na-eche mba nnukwu agụ ka mbụ
maka ngwa ina ewe ne kwanu mo aga m arapụ ife ị na-ekwu na mụnwa agụ na-eche mba ife agbagwojukwa m anya abụ m agụ na-eche mba mụnwa ina agụ na-eche mba abụ m agụ na-eche mba ina mụnwa agụ na-eche mba ya o amanụ ka ị dị agụmabịakere ka anyị mara ebe ife a si ịgba onwe gị lie ncha nkịta lefọlị nsị nọ nkịta lefọlị nsị mụnwa agụ na-eche mba abụ m agụ na-eche mba mụnwa ka ịnụkọta nọ ewe ịgbago onwe gị agụ na-eche mba abụ m agụ na-eche mba ịnụgo agụ na-eche mba